never can watch another live video. Ekene mo ekene nwaanyị na ekele m. Ndị kịta bụ ụtụtụ ọma. Kịta bụ efe ọma, ndị kịta bụ abalị ọma. Ana m correct one impression. Maybe the pastors, some pastors and prophets on social media. If you correct now, when they but I what up here? Mike control on the other live video. What up here can see what here? India the group photo can control level. If India won, will be good. When I was telling knows also. Atom. Ka ono malo na ife gbasara omenala abụrụ must ka ọ bụ ị ga-eme ya ana nwere onye afọ ọsọ eje n'ụka ana nwere onye afọ ọsọ eje ụka ana nwere onye afọ ọsọ eje bụta ọgwụ ọ ife megide ịtara ya ụka na ụka nwere ije tara ya omenala agara ije danyara ebe na ije nwụọ zuo ike mana ibe ya na-ebugharị onwe ya n'ụlọ ụka na kọndem ndị omenala ha dịbịa nọ na bịa chọrọ ya wee bịa. Onwe vidio mfụ na-efegharị na Facebook gbasara evangelist Ebuka Obi na ụka omeye na Imo steeti. O nwere ya dị against it and mụ asịrị na arenji nke nji asị m ọrụ imo fake bụ ife onye bịa testimony me. If you're opportuned, you're in more you. I don't know what you don't mean. I can get up to a man anyway. Can go to me and I can. You don't mean anyway. When I get you there, but open them. I believe them. Okay, but I'm in the line. I'm in the year. I'm in the game. Men could you belong, mother? Ọmụrụ nne gị ewugide forever. Chineke from the afọ na-apụta. Many prophets na-apụta, many leaders na-apụta. Onye jiri ya bana ya n'isi. Ya bana ya n'isi. Because otu akụ megide kwa mgbe mmadụ weta key nke ekpofelu. Akpọ ndị bloggers ogwe emebe agbaba saga ọgbabala ndị mmadụ. I'm one of the perfect no way. I'm the highest of no way to go. You can't be a market no can. I will give one that was your one to go here is no venomous. You're wasting your time. Like when you say, but to put in the belly, but I'm on cafe, I'm on Benambezo, the belly in the Belezule. Opportunity man, the mother one. You do opportunity, use way of man. Can you use it of more 9? I 5 so. And the second in the Libya. Everybody about Facebook. One na can now one day. Unne Mayfair, Nebute, Nkanka, Mado. Over one Nkanka Mado. Kidnap Balen de Libya. Of Fiki now with the Libya on anyhow. Of Fiki. Yeah, but that money will leave me when I'm content. When I trade on Facebook or fake. Or because none of abuse already all on social media. I'm multi all on Facebook. It tell me come your bala. It tell me you unkept. Tell me come no money sare so what but that's not Libya. Tell me you not banundi atete. So I kept it unkept. We put on social media. Name any name all. Maloney neighbor report. Maloney name Melolo. Maloney are all. Maloney capacity in the lol. But one day they forget all. One day Puga lamp. Did it frustrated. For never case, the guy will always. KJ me advert. Na be pastor. Kaya balai. Emmanuel look at Yesu katagafia, afia garolei,
amanyere isi na dibịa jee mụọ ọlụ go and learn work na nwere ife na-eme n'isi ụnụ pụta nke unu na-apụ iche ebupụtakwa m dibịa na Facebook ala karịa ndị ala iju ụfọdụ ndị agbagide gị akwụna nwere mmekwatalizm alụba eze nwaanyị ụfọdụ ndị nọ na di na-alụ eze nwaanyị na-emele ụwafe ọyị onye ya bụ bịa bụrụ na-akpagharị na-alụ ya aka n'ike eche niile na-akpali onwe ụlọ ọ gaghị eme ofefa fọrọ chances wee kpalịa ndị dibịa eji m advice ya wee bịa everybody baa m n'ụlọ ị nwere ọrụ ọbụla na kọmpọtụ onwe elu ọrụ were ego yi advice ya onwe edu onwe ya ọdụ mgbe onwe ka ịlụkwa responsible for your client. Ụfọdụ na-akpụ na-eme eji anta mkpali dị iche iche asịza na-ebuzi dibịa n'ime akpọcha isi asịza na-ebu dibịa na-efu onye bụ dred detrit dred ọma mma ndị wa dred nke ya bụrụ nnọọ nyaga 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 chinchi eju na dred ị nwere onye trit ya isi ịbụrụ dada ha gara trit dada trit ka ha gwụsị n'ihi ebu dada agwasị nke tere mmanụ ka agwụsị nke bụ dada agwasị nke awọshi na isi gị maka akpele maka igwu isi atagbuo yi nje ọnụ na-ebute eji akpalụ dibịa ịbụ dibịa chọrọ ịkọmpọtụ onwe yi kwanyere onwe ya ugwu echi niile nke meghe ụlọ ụka wale dibịa ga-eme advert maka Nigeria bụ dibịa ka eji eme advert tradition ka eji eme advert ya na religion onye chọba client were ụka lataba mkpu ejebe client were dibịa lataba mkpu ka o wee nweta followers nwanne isi show power abụọ show ya na microphone kaba arụ ọ na-esi enyere ndị mmadụ aka na-agwụ ndị ọya fesi ndị ọya ya na-agwụ ọ bụrụ mmadụ niile je eme ekpele n'ụlọ ụka ka ekpele lụrụ ọrụ ọ bụrụ mmadụ niile gwa ọgwụ n'ụwa ka ọgwụ lụrụ ọrụ. What matters is your faith and your belief. If you don't have belief in tradition, if you go to tradition, it will not work for you. It's a very shameful thing that nobody gets ready by the way when they buy your no ka. Ono ka ibu jo gwa ka eme gene. Onye dibia se ngibia, odele ya akwụkwọ se ngibia la ọgwọ ọrụ ya ọgwụ. You know you only waka find and come. As you waka find and come, you go see waka go your house. Carry the pot, go give am back if you no work, find your way. Nga pot wa ibu the prophet. Or come bia ma na ya nsogbu. Come bia ma ọgwụ ịgwa arụrụ ọrụ. Iwu lewu, wole na advert. Mumu. Ife abụrụ ike. Ife bụ ike bụ na ese nyelu ndị mmadụ ka nyelu na-aga. Gwọba ọya na-agwụ. Tebe oil live oil. Help ndị mmadụ less privilege. Go ebe ndị mmadụ moto ka isi egonye. Rapụ ndị dibịa aka. Rapụ ndị dibịa aka. Rapụ ndị abụọ ndị dibịa bụ problem gị. Dibịa ama solve problem na Nigeria nke pastor ga solve onwe ya. Oge otu lụọ n'ọlụ onye lụọ ụlọ nweta ego. Ya mara afịa na-azụ ada galef ma change afịa. Abụrụ mmadụ na ya azụ afịa. Blame bụ ndị blame bụ ụmụ some ọbụkwa mmadụ niile onwe ndị dị responsible. So ndị nka dibịa ọmụ na-akpọ ụlọ nka yes ndị na-abụrụ sọ bụ nka ndị na-abụrụ dibịa ada nwere dibịa nka sa fia anyị nwere dibịa nka ọ ndị azụgide afịa agwa dọrọ na be nne ya dọrọ na be nna ya ikwu nne ya agwa dere ikwu nna ya agwa dere o nwere na-eme omenala echiri ndị na dibịa ma anyị ibugharị babel na-agụ mmiri nwanne krokodil ya enoyi one crocodile ya enoyi eke mmiri eke ọgba mmiri ka tọgbọrọ ya ọ bụrụ igbu onwe ya kọsụmụ ji iwe ekpobatara omenala kwụnụ mebie omenala afọ onye ya agwaghị nke ọpas agwaghị nke ofe onye nọ n'ụlọ ọgwụchi ịma adị ndị mpụ ọfịa afọla agụ fon nọmba m bụ 08038324996
08088846137. Iwele dibia as topic na ministry. Amanda Ofuma. God is a religional war, not Isiagu. Eba so. Maybe you might indict him mother we want him mother. I think there be a quasely. You will money be not quasely in what ego. Only half one age money be a quasely when you're not trying them mother. It's going to need to go now a quasely. Dibia will be a warrior, gamble on a bow. Only be an consi. Only as you be a no light. It a more without him business thinking. What are your business thinking? I cannot tell you up that last day like a quaka. You may figure an abaton. It is a Louis. A lawyer take up on your business. But push an allocator. Everybody push an allocator. Yeah, we have a barrel of boom. Why am I not? I'll give me one because you are a barrel pusher. We are to get the apple get the barrel. Up what they know. Michael, but I want their million. So, everybody need them to be very careful. That's why you want able pastor, try fair, able to be try fair. More call, one up on able dibber. Yaman try for the a production, productive something. Can income. Already against already will be away if you are opportune to be in any position. I'm going to money because there are people that always were there before you. Yes, for Bakano. I could one bag get face Igbo Alice. I have only a destiny. If I never was the Alice, was your uncle. Up on and then may have mobile wallet at work name Cabral Alice more. Alice Abro, if Alice, Alice. Alison Agala, more spirit for you. If I did be the position, figure then if you the so as ever I know. And I born people be found one or Ibu airport. Everybody found one Carlos Caria about it. Ever Alice. And then more the wicked, more neural progress now. Oh, even the bone, in Wapalion. Family and Wada Cofa. Yeah, Walion. One coba. Family man and Wego. And then none now would be. I'm not giving one Wabian Wabu, Mon Wabia, Bolivar Boop. Like me, you and I hope give the bono in store. It's not on the boon not half, or in Aganilu. When I wait to quack on the way, Betty by Jacob. Kaifa Gomanaga on Dibo cake. Ono abundo chi what are you was ego, O Mumona, but a pot on the moon worship. Now will moon the blood to fool. Yasan. Was the agent of Bala Gabella, Bala Bedia. Father put even then none for the body bende no ngula ugu. But if Money Monojobo. They watch a moment that the Obroma never offer. They were the Bacadi offer. They were offer. What a malo. But I want near offer. Obrona offer. Here, Fonso, and then they make Wendoka. Fanny Messialo. Fanny Igbo material. Manine before the man, now one of four Ungada. We're not go for Mamberalo. You know, go there, me and Kitty Bolomadi, go there, me. Here I on them, my young Diana, you may figure. Come on, the perfect one. Omenala Igbo mother. Omenala Igbo. Agwu the beach. Well, about the bende, Nandi Bunu, Nampai, Mpandi Igbo to Ogwu. Debe, na family ano na musu na bia tawo na amusu na tawo mo ya fara anu de fe we di je bulu ndigbo we de bi fe we na go ife ala ndi fe mo wa nya fa ga na anu de na amu nwa ore ya mo na ije di
amụbanwa yapụ amụsịzi nwa ndị a wetezi ife ahụ amụsịzi ya ụmụ nwa bụ ndị amụpụtazi eji eyọtazi ya n'alụsị yes na ayọta ụlọ ayọta ụmụ ndị ayọta tupu alụsị ụmụ bingo amara ife abazi ya jebeji ụka asị gị jebute pọt ewere ime advat ibulu ewu nke n'ife anụma ife nke na-agwa gị afa na ndị na-enyere ya nne ọ na-asị na ife anụma ife na-enye ụnụ setback because ụnụ adịghị savisi ya ka ndị mbụ na savisi ya kama ya ajụba gbaba afọ mara ife ụnụ ga-emekwa ụnụ gwe n'ahịa tabakwa afọ ụnụ as usual ka ngwụlụ ụnụ bụ na ngwụlụ ama nga n'ihu ngwụlụ ama mmụ nwa ndị nna nna wee jee bute ike dọbara ụmụ fa IS investment ụnụ enwebe ego zaba nnukwu afọ alụba 3 story building ụnụ amarọzi medo stens ya echi niile dọba fire because ife na-eri ọbara ga na-erikwa ọbara ọba fire zasọmụkwụ ụmụ nwoke ụnụ mụsị amebi iberibe because of na o nwere covenant ọgbụgba ndụ ndị nna nna ụnụ gba wee hube family ụnụ wee install family mana ụnụ amarọ ka esi emezi ya ụfọdụ ndị ebula jebe ụlọ ụka ụfọdụ ndị mesi ife ndị ahụ nwa na-etufusi mmadụ na mgbolofa so ndị ka na-atakwa afọ mana afọ hafụrụ onye akọrọ ya akọzi ya na pastọ epụzi ọka njọ ịma nkwụ accept Jesus Christ as your personal savior and your loved one. Ya accept Jesus Christ ya okwukwe ike ebe ọ dị ọ maka ego gị accept Jesus Christ na-enye ego ọ maka ịmụ nwa Jesus Christ na-enye nwa ọmụ nwa ị na-accept Jesus Christ ọ na-enye ego ọ na-amụ nwa ọ dị amụ nwa maka na onye nwe ife na-enye ife onye nwe ọmụrụ enye mmadụ ọmụmụ believe idili ya iche jee gbaba mbọ ka ị nweta ego chọọ ife ya alụ ga-enye ya ego Jizọs adịghị enye ego Chukwu adịghị enye ego na-enye ego bụ wisdom eyi Chukwu na-enye ndụ Chukwu okike na-enye ndụ na-enye amamife ọ bụrụ ebe ya na-alụ ọrụ iru ebe lahụba ụla ịta Chukwu ga-enye ya ego taịm ị ga-eji lụọ ọrụ in a week 7 days ka anyị nwere n'ụlọ ka 5 days o 2 days jee lụọ ọrụ ogbenye ya egbughị ị na-achọ onwe ya okwu ife na-enye ego bụ your skills, your wisdom, how to make out money from whatever you are doing. The opposite will set back spirit. You have to work on it. You just do it. You don't know. Can you make belly? I put the deliverance in me. Can set back spirit that now way for about 9 hours. Eba kadibes are involved. Pastor are involved. When you got a more you so be. Never created number de Jews. We have a couple eyewitness. Kafu ko si eme. Mana ekwusi no de esito ka iwelo Igbo. Wele olu aka onye ọzọ ka ekuta ya. Ka iwe na ndị mmadụ ga-repent iwe soro ijebe n'igwe. Ị na-asị asị. Mana ya ntagoro nwaanyị dị responsible. Yes no. Ichugoro ezinụlọ nwa ebe akwa ikpo nsị nwa n'elu bed. That should make you a responsible man. Abo nwe fe na atụla ya na-ewute n'ime arụ ịpụta na-amụ amụ n'ilo. Ife ndị a ka na-edi megasị desi anya nwere nọ n'ụwa n'ụwa bụ na n'ụwa ndị nwere problem ya. Everybody nwere problem ma mụ ma mmadụ. Jesus Christ na-enye nwa. Onye na-enye nwa bụ spam count every week. Na ọ bụ na spam ịdị infected ịma mụ nwa. Nwata nwaanyị bụrụ fibroid n'afọ ọma mụ nwa. Fibroid bụ okpori nwa. Ọ atakasị nwa and Jesus Christ open fibroid. Fibroid bụ ọgwụ ma operation. Ijebe dị bi ike lụọ ọgwụ Igbo house. Ọlụ ọlụ iju ụlọ ọgwụ ndị Igbo wepụ ya. Ebo kala mmadụ. Simple as ABCD. Isi na-awa iwe ebe abụọ esara nwụọ. Ma paracetamol, ma ịgba na vein, ma iwere ọgwụ Igbo saa ya isi. O reduce all those things couldn't need a mass. I'm not saying why you're not going to Jesus heal me. It's a
Do you want to die? Am I healing? I won't go to Jesus Christ. I'm not going to more. I'm not going to unless you want our ancestors call this Mandi Kwetekwan Nabia. You are the one, you are a living being. You will all la bed rest. Don't be stupid. Don't go and sleep in shrine that you will get healed without taking herbs. Don't go and sleep in the church without taking drugs. You will die off. And when you die, pastor will come and do mass. I'm going to drink Coke and Fanta and still walk away. One down. Do you want to be among the ones that is done? Say after me, I will never be among those who will be done. If you want to know them, because I'm a new way. Oh, one, but one. I'm on the face here. You never did face it, you never pastor, face a pastor. I put on a will make you condemn one conyos. I brought even the dungeon. But even never fake, about even never real. About person never real, about the person never fake. I'm a never go name. Chuna said, but fine. Manaya come out the dog when I can ask you. If you go one nachella, do a pizza mebele. Well, Milia, no dog one, all. Bolo no bulumele bo, no dog. A lack of enough water. How won't kill dissolve from Gap or one hand kidney, or Takai kidney, my populafu. Chukwamata Polion Nankai, but Chukun on one from the now about accident. Okay, guy, I don't know what you do. Oh, you're famous on the wall, I have. So, because no able to know when I'm all governed the mother whom we climb. Where the baby back? Where you put the port one, a report to get a photo on a baby. Mba, you don't look at the Bible, he made the Bible has. Mba. Or indictment from them. Because everybody, even if our generation was, our upper generation of tradition, no Christianity. I am a Kusumu Yodigo. Okay, solely, he may. Also, he get a baby, just need to be pastor. Package Unoka, the book crowd. Omenala. Even compare one package Unoka. Na package ndibia na analego wogu so atiba nye mmadu mana pastor kana diwole mike kunu konde mana negi ante onyelu enyo nka di your grace. Thank God that is your grace. Don't use because you have the grace to entitle people's beliefs. It happened didn't it happen that baby ever be ya no a man, we cannot serve everybody now. Eke lolo eke.